Igbo dị mma, ngwa gee ntị maka akụkọ iri gbanye n'ụbọchị nke taata. Nke iri, ndị ihe gbasara ikpokọba egwuregwu bọọlụ na mba ụwa niile gbaa gburugburu a na-akpọ FIFA etogo VIncent ABubakar bụ nwatakịrị nwa ikorobịa Cameroon maka ịhụ ụzụ nke ọ na-eme na ya bụ asọmpi AFCON nke na-aga n'ihu. Ha gara n'ihu too nwa amadi ya dịka o nyetere goolu 8 na anya bụ otu agba AFCON nke emesọrọ kamgbe afọ pụlụ afọ. Nke itoolu, Joe Igbokwe nwoke kwenyesiri ike na APC agwago ndị Igbo na sinetọ Enyinne ya Abara Ibe ekwugo n'ihu akwụkwọ ya Facebook were kwuo na ezumike kwa Mọnde dịka ndị IPOB nyere n'iwu yana ihe gbasara ESN nakwa ndị unknown gunmen achọpụchago ndị ji ezigbo ego azụ ahịa na South East niile gbaa gburugburu. O mere ka ha mata na nwatakịrị mara ihe anaghị ebu ọgụ agabe nna ya. Ọ bụ otu aka Joe siri wee kwu. Nke asatọ, ụlọelu adago n'Ọchanja were dagbuo mmadụ 3. Nke a mere na-eruchaghị abalị 2 ndị na-azụ ahịa n'ọdụ ahịa Ọchanja ahụ mere ngagharị iwe gbasara atụmatụ ndị eze ahịa ịrụkwasị ụlọ n'elu ụlọ ochie nke ha nọbụ na ya azụ ahịa. Ndị akachiri ntị gagalụwa ụlọ n'elu na ụlọ akachie ntị daa ma dagide mmadụ 3 bụ ndị nke nwụnyere anya pee. Nke asaa, uche mmadụ akwụkwọ na-eme ejije okwu ya na-agakwazi ọda aṅa n'ọha nta akụkọ niile agago n'ọdụ ahịa yiri akpa nni nwa ya ke na-acha mmemme ejiri wee mara ya wee tie mkpu n'oke onu n'ọdụ ahịa sio na ọ bụrụkwa na ihe gbasara ọkwa onye isi ala nke afọ 2023 na-abịa abịa na-ekwesịghị ịzọ ya azọ na ọ bụrụ na ndị Naijiria ga-ama ihe ma ha too na-ekwesịrị iwere ya hanye onye Igbo n'aka ka o nwee ike pịkọọ obodo ọnụ ka o si adị. Nke isii, nke bụ maka nke m mere jụọ oyi ma emekwa ọzọ. Nke maka Monday George Chika bụ onye DPO a chụrụ n'ọrụ oge gara aga maka ịrụ ọgwụ ike nakwa ịrụrụ aka n'ihe ndị ọzọ dị iche iche ka ndị uwe ojii ibe ya jidegoro ya ọzọkwa ma nata ya akpa Igbo nke lụrụ 280 n'ọnụọgụ na Ondo steeti. Nke ise, ndị amaghị ndị ha ba na-akpọ ndị unknown gunmen ji ụgbọala Sienna agago gbọtọba Lucky Victor bụ onye so n'ọrụ nchekwa vigilante ọnụ naanị. Nke a mere na Sapele Delta steeti. Mgbe ozi a ji na-eru anya aka ọ amabeghị ihe kpatara ejije gbagbo nwoke a ma ọ bụ ndị mkpara ajọ agwa dị otu aka ma anyị na-ekpe ka mkpụrụ obi zuru ike na ndokwa amem. Nke anọ, ọ na-emekwachi bọọ anụ ọzọ Igbo n'anya magwa ka ndị mmadụ si wee kwado n'afọ 2022 na-ekwa ụgbọala ahụ na-ewu ewu ọtụtụ ndị mmadụ ji maka ya arụrụ aka, ụfọdụ ji maka ya eme ihe ọjọọ dị iche iche a na-akpọ G-Wagon ka mmadụ ji were elu unere n'ọdụ afịa dị na Imo steeti. Anyị amabeghị ebumnobi onye nya akpa asụ tara nke mere eji wee were oke ụgbọala wee ga na-ele unere n'ọdụ ahịa. Nke atọ, uche obodo na-eme ejije ekwugo n'ihe gbasara esemokwu ya na Tonto Dike emego ka ha abụọ ghara ịbụ enyi, ka ha abụọ gharakwa n'ịbụ ndị ilo. Ọ gara n'ihu na nta akụkọ Instagram ya kwuo sio na anya bụ ọnọdụ edobego ha abụọ ka onye ọbụla baa be ya kama na ha abụghị enyi nke ha jikwa na abụ onye ilo, kama na ihe gbasara okwu ya na Tonto Dike na ya esepụgo ọnụ na ya kemgbe. Nke abụọ, ofu nwoke ahụ aka kwenyesiri ike na APC aha ya bụ Joe Igbokwe etigo okoko dịka o kirichara ihe onyonyo Clara Kalu bụ nwatakịrị nwaanyị eji ife dị ọkụ wee mara. Joe Igbokwe gara n'ihu kwuo sio na nye werego anya okenye ji enyo ife nọ n'ime akpa wee nyoo mata na ihe ọbụla dị n'ahụ nwatakịrị a bụ mma na o sokwasị na ndị Chineke kere mbọsị ụka. Nke mbụ na oke iri gbane n'ụbọchị nke taata, Chukwuemeka Ejiekwu onye amara dịka Sabinus na-eme ihe ejije comedy skit na Instagram nakwa ha nta akụkọ ndị ọzọ dị iche iche agago n'ihu tie mkpu n'oke onu kwuo sio na gọọmenti etiti achọgo igbu ihe gbasara ejije comedy skit n'obodo anyị bụ Naijiria dịka ha na-enye oke iwu ma sitekwazie n'ụdị agwa ọjọọ ndị uwe ojii na-akpasa ha nwa bụ ndị na-emepụta ya bụ comedy skit. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu ebe aka anyị ga-adọbido ma chetakwa na anụ nwe mpi ebe na-eseta mpi aseta mara nwe mpi butere mpi site n'isi.